unu ekpon pia Nwochi no mmiri nke ọ bụ Nwochi ekenekwe ngụ abatakwa m n'obu nye m mkpụrụ iyi aka mkpala aka Nwochi nke na ọnwụ taba ana na mba ukwu ọnwụ taba na mba ukwu ekenekwe ngụ n'okwu mụ n'ọnọdụ ka anyị nwere Orimiri dịkwa ka ojide na-agbala aja ụkwụ agbala ọgwụ anyị abụgo na gị Orimiri na-agbalụkwa isi na aja maka na Orimiri si na ugwu were abịa anyị nwere ọtụtụ okwu ọ na-abụgo ka anyị si na nke wee gberete anyị nụkwụ ka anyị kpere na ya bụ Orimiri nke na ọrụ taba oruo dịla ọma ahụ ka anyị na-ekpekwa n'oburu wee sị na anyị na-enye gị ego anyị na-enye gị bụ ego ile ọma anyị wekwelu ka ị nọkwalụ n'ite Orimiri anyị wụọ ji soro anyị taa ihe ọbụla anyị merere isoro anyị wee liwe na ọmụrụ nwa dịana unu ka unu soro anyị tie ọrụ mmụọ ka m na-alụ unu bụ Orimiri ka m ji alụkarị ọrụ maka ihe ọbụla emechara ebe ọbụla esi na gị ọ na-asị n'ụbịara na Orimiri ahụ ndị agha anụ na onye bụ okwu ahụ emebi okwu ahụ isi a na nna eme ihe anyị wee sị na ọnya ka anyị bịara ile ọma ya ka m bịara ile ọma m bịara ka itiwo ma sịwo ele gị bụ Orimiri si dọlụ gị isi gbaa iji wee dọrọ na ọwụka unu ga-ewetara anyị ego oyibo wetara anyị wofuela anyị ọya dịka nwa dị anaghị bụ nwa oye uwe egolu nke ọka arụ adụrụ ya tichenu ya ka arụ dị ya mma ụmụ nwa dị ana ibe ụmụ nwa dị ana ụnụ ụmụ nwa dị ana ndị arụ adụrụ arụ dụba mma ndị anaghị aga ọfụma ba gaba ọfụma bara ibe ọma mebe ọ na-elutekwu anyị a na-elute anyị a na-ewetelu unu a na-eli na ọ na-ara enwecha ịgba na-akụ aka na onwe ka ọdụ si nweke na ike esi meghe ụzọ iwe si gaba agaba ọfụma ndụ ochie ndụ be anyị mbụ ụfọdụ nwechara ego ahụ bịa ụfọdụ ndụ bịa baa n'aka ndị ajịa bịa na-agaghalịba were ibe ahụ ha kwesịrị iji wee dozite ibe ka onwe ibe dị mma ọ gaa n'aka ndị ajụ ya o wee mee ezinụlọ anyị na unu wee gharịa azụ ma ọ bịa wee ezinụlọ ebe unu edobechara ọgaranya a sị na onye ka nna anyị unu ka o si n'aka anyị na anyị ga-edozi mee ka ọ dị mma ebe ahụ mebiri emebi ka edozie ya ka unu soro n'ọnụ na-ekwu unu soro n'ọnụ na-emenụ na-eme nke abụ n'anya na-abụkwa ọ na-afụta ibe soro dozie obu adụ mma wetara iwe ọma wetara ọṅụ na-mbụ ụmụ unu wu ngwurube egolu ka a soro n'ọnụ ndị eji ama atụ biko kene n'ọnya ka anyị na-arịọ unu ọ bụrụ alụ na onwe iwe nwa dị anabịa alụ na be nna ochie nyelu ndị nna ochie aka ọ bụrụ alụ ka ọ bụ onye ji n'ịkwa na ọrụ ọsọ dị ọkpara wee sị n'ọnya ka m ji wee nye ego ọjị ka unu were anyị ka anyị unu si gwa anyị ọra mmụọ ka anyị gbadebe na be anyị ebe osiche ite anyị nalụ na be anyị anyị eme omenala ya dịka anyị si eme ya n'Orimiri unu esolu Orimiri ndị bụ unu niile wetebe nnekwu ego obere ọrụ nnekwu ego ibụrụ na bụ unu na ebe ka dochi ebe a ga-alụ ibe mgbọ ebe a ga-alụ ụnọdụ docha na bụ unu o nwere ka unu ya eme anyị akpata ego du nnekwu ibe ya eme tinye ndị mmadụ ebu na be nna anyị ochie wee na-alacha n'ọya maka na onye bụ mma ya ga-emeli ọ bụla ọkpụkọlakpụ nsị na onye ka nna ayọ ka unu gbuo eke n'ụzọ ka ọ dọrọ anyị na mma anyị sị na biko ka ọra na-ewetara onwe ka unu were anyị ka unu sịrị anyị ka anyị jikwelu nwayọ wee mee ya udo ji wee chịa
Ise. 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 Ebutegokwa m oke ite nke m. Onweghị ọzọ ọkwa na-ele ka esi ebu ya. Ele nnọọ ka anyị si ebu ya. Ele ebe a ka anyị si ebu ya. Ele ka anyị si ebu ya. Ele ka anyị si ebu ya. Nke eji ya n'ugwu. Ya anyị ka eji ya n'ugwu. Kamara ma ọgazigo. Ise Nnam. Na lielu. Nnam. Ilo me. Chukwu na ndị ana. Ele ka anyị si eme. Eze gere. Iwe ka zibute oke ite nke mma. Oke ite ahụ do na bank. Ọnya dị ibe, ele ebe ka anyị si ebute ya. Orimiri ọbụla njelu lụọ ọlụ ịghọta. Wee na-etinye na-eri ya. O nwere nnetere ka eji mee ndụ na-abịa n'obu ma anyị alụlụ ọlụ. Ụfọdụ oge mmiri ndị ahụ ọwụ na m ejego ọlụ na be mmiri onye ahụ bịanụ. So nwezire n'ọjị mee nyere ya na ya bụ mmiri ahụ. Ele ka mmụọ ga-esi kpughe ibe niile gbasara onye ahụ ozugbo. Ịghọta iwe ọbụla gbasara onwe ike owu na onye ahụ agbagide gbagide aba jegide nwere ibe ọ ga na-abụ. Ịghọta mana sofa ele ebe a ntị ibe a wee weta mmiri ele nsibe a wee na-eme ka nzi eme nnyere na-etinye na wedosị na mmiri na onwe mmiri na-aba anara anọkọ ọnụ nsị na onye ji dọla na mmiri aka adụrụ ọcha ele ngwere onye etinye niile nwa onye mmiri nwa ibe na-abịa arụ nwee ike bata asị ka ajụ ese mmere na ọjị jere n'ime na anya wee ezumezu Orimiri kpam abịa na-aga a na-ekpughe ibe gbasara onye ahụ ozugbo na-ekpughe ọnya bụ na nke anyị dị iche so ya bụ ite ahụ a na-egbuli ya n'owe duzie ọka oke ite a na-akwụ oke ite gịnị wụ oke ite ọka oke ite anyị na-alị achọ iwe kazi iwe gbogotekwunu ka iwe wee na-ewe n'ọziri anyị na-ekwuzi ite ka itezi ya bụ ite ọ ite ka ite